bere ugobere nke si be ya ebele nke akwala ya akwa kama ya gizie ebe ọ ga-ebe. Nke ka nje anabata unu n'oge aṅụrị nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Kedu ihe njiri bịa n'ụbọchị taa? Anaghị m abịa kpọrọ kwa Wednesday izu ụka niile mgbe ọbụla nwụchara hara n'oge aṅụrị ma ya kụọ elekere mbụ nke ehihie. Ihe nneji abịa bụ gịnị? Campus Gist. Ya bụ ụmụ akwụkwọ ndị a na-agagasị na mahadum otu ihe maọbụ abụọ mekụtara ụmụ akwụkwọ nọ na mahadum ya maka m na-eji abịa nke ụbọchị taa ọ dịghị iche. Ejikwa m isiokwu gbara ọkpụrụkpụ nke na-afụ anwụrụ ọkụ were bịa n'ụbọchị taa. Mana tupu m agwa gị isiokwu m ji bịa n'ụbọchị taa, enweghị ahụ nke ị na-ere bụ nke ị ga-achọ ka ụwa mata ma ya gbara ọsọ were ije pụtara anyị n'isi mbido telivishọn ka agba gị ka ọ ga-esi gịnị ka ahịa ha ga-esi wee ree nke ọma. Ọ bụghị naanị nke nwere ike soro anyị n'igwe ọgbara anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isi mbido TV, ma ọ bụ gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. ị nwekwara ike gaa na webụsaịtị anyị na YouTube anyị. Enwere ọtụtụ ihe ndị mmemme dị iche iche, emume dị iche iche ebe aha ka o juru eju ma bara bara na YouTube anyị nke ebe aha ji ekirie ihe dị iche iche isi mbido na-emepụta. youtube.com/isimbidotv ebe a ka ị ga-enweta anyị. ị nwere ike kpakara na-aga n'ihe onyonyo oge ugbu a ị ga-ahụ akara ekwentị na-aga kpọtụrụ anyị. Afọ abịala na njedebe. Ndị Igbo bụ ndị ama maka mmemme. Enwe otu mmemme bụ nke ọzọ ị na-eme. Enwere mmemme dị iche iche ndị Igbo na-eme na ngwụcha afọ. Kpọtụrụ anyị, kpọtụrụ Isi Mbido TV ka anyị wụchaa live and direct bịa gwa ụwa ka o si aga. Aha nka bụ Nwada Chika Iro aweela m n'oge aṅụrị nke ụbọchị taa. Kedu isiokwu m chọrọ ile anya na ya? NYSC. Ihe gbasara ife ala nna anyị. Ya bụ ihe ọ dị mma ka ekposaa ya, ọ dị mma ka emechie ya, ka ọ dị mma ka ọ bụ gịnị akwado ya. Ọ bụ isiokwu m jiri bịa n'ụbọchị taa. Ka m kwukwa ya ọzọ, isiokwu m chọrọ ile ya n'ụbọchị taa bụ ihe gbasara NYSC. Ya bụ ife ala nna anyị. Ọ dị mma ka emechie ya, kposaa ya kpamkpam, ka ọ bụ ka akwado ya. Ọ bụ ya bụ isiokwu m chọrọ ile anya n'ụbọchị taa. Nke mbụ m ga-elenye anya n'ihe gbasara NYSC maka na gịnị a sị na onye na-anọ nga nọ lie mmadụ na-agata n'ụkwụ abụọ ya. Kedu mgbe e mepere NYSC? Ọchịchị etiti meghere NYSC n'abalị 22 nke ọnwa Mee 1973 ka a lụchara agha Nigeria na Biafra, ka a lụchara Civil War. Ọ bụ oge ahụ ka e hiwere NYSC. Kedu ihe kwere iwe ya? Ihe kwere iwe ya bụ gịnị? Ka o nwee ike mee gịnị iji rụzigharịa ma megharịa ala anyị bụ Nigeria. N'ihi gịnị? Agha Nigeria mebiri ọtụtụ ihe, ọ lara ọtụtụ ndị n'iyi. Nke a bụ iji gwa gị na gịnị enweghị uru dị n'isi azụ, enweghị uru dị n'agha, enweghị uru dị n'ọgụ, enweghị uru dị na mgba. Agha ha mebiri ọtụtụ ihe, mana ọchịchị tiribazi yiwezie ya bụ gịnị NYSC iji mee ka arụzigharịa ala anyị bụ Nigeria. Nwa akwụkwọ gụcharala mahadum afọ 4 maọbụ afọ 5 maka na onye ọbụla na-agụ kọọsụ ọbụla na mahadum nwere afọ ole ọ na-agụ ya bụ ihe. Ịkụchaha anya icherezie maka ịga ife ala nna gị nke a na-akpọ NYSC. Ị gaga iji ife ala nna gị, steeti ọbụla edinyere gị iji ife ala nna gị. Tupu ị gaa iji ife ala nna gị, agaghị edinye gị na steeti a mụrụ gị. Ya bụrụ ma ị bụ onye Imo, agaghị edinye gị na steeti Imo, a ga-edinye gị na steeti ọzọ. Mgbe ụfọ anaghị etinyekwe gị na steeti Ibi maka na enwere onye nwe onye Imo mana o bi na Lagos. Mgbe ụfọ ha elechikwa ya sị mba anyị ga-etinye gị na Lagos maka iwe onye Imo ịtụrụ na Lagos, ka anyị tinye gị steeti ọzọ. Ụta ka ha si eme. Tupu gị mee gịnị gị gawa ala nna anyị, ọ ji abụ gị garuo a na-anọ na kampụ izuụka 3, ya wụ 3 weeks 21 days ka a na-anọ na kampụ. Ịnọcha na kampụ bụ ebe ndị gịnị ndị amị na-enye gị ọtụtụ nkụzi, ọtụtụ ntụziaka. Ị ga-ahụ elekere 4 nke ụtụtụ kụ ha na-akpọte gị ọtụtụ ihe dị iche iche. Ndị amị adịghị ya anaghị achịkwa, ndị amị adịghị elekwe gị anya n'ihu. Kampụ abụghị obere ihe. Ebe a ka ha ga-anọ zụọ gị izuụka 3. Ha zụchazie gị abadinye gị ebe ị ga-ene gịnị ebe ị ga-asa avụ, ebe ị ga-arụ ya gịnị ihe ị kwuru bịa. Ndị ụfọdụ na-edighị ya n'ụlọ akwụkwọ ọta akara maọbụ nke sekọndịrị ka ha jee bụrụ gịnị ndị nkụzi n'otu afọ ha ga-anọ na steeti ahụ. Ụta ka o si adị. Ịnọchazie ebe ahụ otu afọ mechaa fechaa ala nna gị, abanyezie gị akwụkwọ nke a na-akpọ certificate, discharge certificate, nke gosiri na gịnị ifeela ala nna anyị, ịbụ nwa akwụkwọ ferele ala nna anyị. Ụta ka o si adị. Iwerezi akwụkwọ aha mee gịnị? Akwụkwọ aha gosiri, asambodo aha gosiri na imechago NYSC. Asambodo aha kwa bụ nke ị ga-eji mee gịnị jee chọwa ọrụ
maka na ebe ọbụla ị na-achọ ọrụ n'ala anyị bụ Naijiria, ihe mba ga-ajụ gị bụ gịnị? Ifeela ala nna anyị. Ngwa kedu asambodo gosiri na ifeele ala nna anyị? Ụta ka o si adị. Ugbu m ga-agwa gị ọtụtụ uru NYSC bara. Nke mbụ bụ gịnị? Ọ na-akwalite omenala na ewumewu ndị ala anyị bụ Naijiria. Maka na iwuru onye Igbo ediga gị ugwu Awụsa si gị jee fee ala nna anyị, ịgarụ ha n'ebe ahụ ị ga-abịa kụziere ha gịnị? Ụfọdụ omenala Igbo dị iche iche. Ha onwe ha ga-amụtakwa. Gị onwe gị gakwara ugwu Awụsa ga-amụtakwa ọtụtụ omenala na ewumewu eji mara ndị Awụsa. Otu a ka ọ dị. Maka na onye ekwu ihe gbasara ndị Awụsa si ha na-ekwu ihe dị otu a, maọbụ ndị mmadụ nwere ike sị kedu ka ị si mata ihe dị otu a? Mana ama na ọ bụ gịnị? Ebe a ka ifere ala nna gị. Ọ na-eme ka gịnị? Akwado omenala dị iche iche, omenala ma nke ndị Yoruba ma nke ndị Igbo maka ndị Awụsa. Maka na mgbe na-edinye onye Igbo ka o jefe ala nna ya na ala Yoruba, dinyekwa onye Yoruba ka o jefe ala nna ya na ugwu Awụsa. Otu a gịnị ka ọ dị. Ọ bụghị naanị nke ọ na-ewekọrọtakwa ụmụ akwụkwọ dị iche iche n'ala anyị gịnị ọnụ. Maka na ị bụrụ onye steeti Abịa, ị gaa na gịnị steeti Lagos jefe ala nna gị, ị ga-ahụ na gịnị o wekọtala ụmụ akwụkwọ gịnị ọnụ. Mgbe ụfọdụ ihe ụmụ akwụkwọ na steeti ọbụla ha nọ na-efe ala nna ha na-enwe otu dị iche, ha na-enwe otu jikọtara ha. Otu jikọtara ụmụ akwụkwọ niile na steeti ọbụla ha na-enwekarị ya gịnị? Ndị na-efe ala nna ha na steeti ọbụla a na-enwekarị otu jikọrọ ha. Otu a jikọrọ ha mgbe ụfọdụ ka ha na-eji eme ka ọnịnọ ha ga-anọ na steeti ahụ otu afọ ha ga-efe ala nna ha na steeti ahụ gaa nke ọma. Ị na-ahụ mgbe ụfọdụ ha na-eji elekwa ibe ha. Ọ bụrụ onye nke oyi na-ama isi na-akụ, ha enyere ya aka wetere ya ọgwụ. Mgbe ụfọdụ ịhụ na gịnị? Iche na ha bụ nwanne, ịma na ha abụghị nwanne. Ị hụrụ ya? Ị ga-ahụ mgbe ụfọdụ ka nwa akwụkwọ onye Awụsa na onye Igbo na nke Yoruba si emekọ ebe ha na-efe ala nna ha. Ị na-ajụ sị ndị a ha bụ gịnị? Ọ bụ otu agbụrụ ka ha si? Akwa ịhụnanya anyị. Mana tupu m aga n'iru, unu mara ihe gbasara NYSC bụ ihe eji achịkọta ala anyị bụ Naijiria ọnụ, bụ ihe eji eme ka gịnị? Ka enwee udo, ka enwee ọganihu n'ala anyị. Maka na nwaafọ Igbo, nwaafọ Yoruba na nwaafọ si ugwu Awụsa bịagide ọnụ, a ga-eme ka gịnị? Ala anyị bụ Naijiria ka ihe kwudosi ike. Ọ bụ ya bụ otu ihe NYSC na-eme. Ọ na-eme ka enwee udo, nwee udo, nwee ịdị n'otu n'ala anyị bụ Naijiria. Nke a mere m ga-eji gụpụrụ unu gịnị? National Pledge. Ọtụtụ n'ime unu ama na ọtụtụ n'ime unu ama gịnị ka esi agụ ukwe ala nna anyị bụ Naijiria. Mana n'ụbọchị taa ọ bụghị ha niile ka m ga-agụrụ unu gịnị? The National Pledge. Ngwa ka anyị gụọ ya bụ National Pledge. Ịma na ị ga-edewe aka n'obi gị ị nọrọ taa iji hụ na iji gosi na ị kwesịrị ike n'ala anyị bụ Naijiria. Ngwa ka anyị gụọ ya. Ekwe m obodo mbụ Naijiria nkwa ịdị ntụkwasị obi, inye ya nkwado n'ezi ndụ na n'eziokwu, iji ike m niile fee Naijiria ofufe, ichekwa ịdị n'otu ya ma chedo ugwu na ebube ya. Biko Chineke nyere m aka. Akụna ahụ na m agụọla ya. Ama m na gị enweghị na-ekiri m, o nwere ike ịma ka esi agụ National Pledge, ịma ka esi agụ ukwe ala nna anyị. Kedu ọtụtụ ọghọm dị na ya? Bụkwa nke ndị mmadụ kwurula na ọ bụ gịnị ọtụtụ ọghọm dị na ya. Nke mbụ bụ gịnị? Ọ na-ebute ọnwụ. Ọtụtụ ụmụ akwụkwọ ala anyị gụcharala mahadum afọ 4, afọ 5, afọ 6 gụchaa ebe ha ji efe ala nna ha nwụọ n'ebe ahụ. Ọtụtụ ndị na-anwụ gịnị? N'ihe mberede nke okporo ụzọ. Mgbe ụfọdụ ichewe ntị nụ na gịnị? Ụmụ akwụkwọ na-aga ife ala nna ha na steeti dị otu a na ha nwere ihe mberede nke okporo ụzọ. Nke a bụ gịnị? Otu ihe ọjọọ jọgburu onwe ya n'ihe gbasara gịnị? NYSC. Ọtụtụ nne na nna atụfuola ndụ ụmụ ha n'ihe gbasara gịnị? Nke a maka na mgbe ụfọdụ a ga-asị na nwa akwụkwọ anwụghị mgbe ọ nọrọ afọ 4 na 5 na 6 na mahadum ebe ọ na-agụ akwụkwọ. Ọ bụrụzie gịnị? Mgbe ọ gara ji ife ala nna anyị bụ naanị nke ọ ga-eme naanị otu afọ. Nke a bụ ihe gịnị? Jọgburu ọtụtụ ụmụ akwụkwọ alala ndụ ha n'iyi. Isiokwu iji n'ụbọchị taa na afọ anwụrụ ọkụ maka na ọtụtụ ndị ekwuola ọtụtụ ihe banyere ya. Mana tupu m apụọ makwara ibu m pụọ, anyị gara jee jụọ ndị mmadụ, maka na mgbe ụfọdụ Igbo si na uche onye adịghị ya njọ. Anyị gara jụọ ndị mmadụ, gbaa ha ajụjụ ọnụ sị ọ dị mma ka ọchịchị etiti kpọsaa ihe gbasara NYSC, ka ọ dị mma ka ọchịchị etiti kwado ya. Ọtụtụ ndị kwuru uche ha. Unu ga-ahụkwa uche ha n'ihe m ga-ewebatara unu ka unu hụ ọtụtụ ihe ndị mmadụ kwuru. Ọ bụrụ ịchọrọ isonye n'isiokwu a, biko gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram. Gaa tinye ya ọnụ, gwa anyị ihe bụ uche gị. Uche nke gị dị iche na uche onye, and uche gị mere gịnị? Anyị ga-elenye anya na ya. Gwa anyị ma ọ dị mma ọchịchị etiti kpọsa NYSC, ka ọ dị mma ka ha kwado ya. Gwa anyị uche gị. Gaa na Facebook anyị, Twitter na Instagram @isimbido TV. Gwa anyị ihe i chere, tinye ọnụ na ya bụ okwu
anọkwana na-ene anya ha kawa ya ebe a ka ha kwuo ebe a kwuo nke gị bụ onye na-ekiri m kwuo nke gị maka na uche onye adịghị ya chekwa na ọ bụ na ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ ile anya ị ga-ahụ na ụgbọ m na-agbazi kwara afụ mana tupu m apụọ enwezi ahụ nke ị chọrọ izi anyị ihe ahụ ị chọrọ itinye ọnụ ihe anyị na-eme gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isimbido TV maọbụ gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv maọbụ gị gakwa na YouTube anyị ebe ahụ ka ihe niile na-ebe ebe ahụ ka anyị na-etinye ihe emume anyị niile youtube.com/isimbidotv ebe ahụ ka ị ga-enweta ị nwekwara ike kpaa akara na-aga n'ihe onyonyo gị ugbu a kpọtụrụ anyị ị na-eme mmemme ị na-agba akwụkwọ ị na-ekuba nwa na chọọchị mmemme ọ bụla ị na-eme ndị Igbo bụ ndị ama dịka ndị na-eme mmemme nke ọma kpọtụrụ anyị Isimbido TV ga-anọdị ya live and direct anya wee ya bịa gwa ụwa ka o si aga aha nka bụ Nwada Chika Iro unu emena maka ịnọnye anyị n'ụbọchị taa na Okwere Nta biko ka anyị chọọ na Okwere Nchi mana ugbu a aga m ezi unu ihe ndị mmadụ kwuru gbasara isiokwu njiri bịa n'ụbọchị taa unu emena maka ịnọnyere anyị David mụa ga-asị ka hapụ NYSC ọ na-enyere ndị mmadụ aka mụa jigoro onwe m na-enye ezampụ mgbe m mechaa so obere ego m nweta ka m ji wee na-enyere onwe m aka so m ga-asị ka arapịa maka ndị mmadụ o enyere ha aka ọfụma NYSC ọ la-adị mma onye eyiri akwa ahụ ole egosila onye ala azụrụ ya azụla at least la ndị be ha traịrị wee zụọ ya la akwụkwọ amarala ọ jara akwụkwọ mma asị ewepụ ya l'obi mma asị eti ya ka e were ala amatala mmadụ la-eje akwụkwọ but ọ la-emezi some people emezi aja nga anyị even akwụkwọ asef ilekwuo esef ole ewe gị iwe la nwa gị ejeziri eje mala ọ nwekwara ndị la-ejeni o nwere ndị la-eje mụta ihe nwere ndị la-eje mụta ihe ọjọọ maka ihe ha la-ejezi amụta na-akarịziri anyị nwa so na akwụkwọ ele-ejezi l'ụwa udo a anyị nọ na ọ dị egwu mala Ochukwu zọba ka anyị la-eme ọ nwekwara ndị nke a zụrụ azụ ha jekwa ya ha eti ya obi amarala o nwere ihe ezijiri ha marala ego ka eji azụ ya mala eme ha jezi ebe a ha basi otu dịla iche iche la-egburite onwe ha ichezeziela nwa gị nọ n'ụlọ akwụkwọ ume amapụ gị mala Jehova eme olu obi nke aka mma seti ya ka e were ya na ọ bụ na ezụcha nwa gị nwa nwere ndị la-eji uti Chukwu la ego zụcha nwa ha ọ bụ ezụcha ise la o ji eyi akwa la egosi la onye ajara akwụkwọ ahụ